ndị be aka ekonomi arụ adịsị onye ọbụla anyị apụtasịkwa. O nwere obere okwu nsị ka anyị kwuo taa. Okwu a wee bụrụ ife gbasara Anioma steeti. Anioma steeti bụ ofu steeti a nọ na-ekwusi na a ga-ekewapụta na Naịjirịa. Na mbụ o nwere mgbe a pụtara sị na a na-achọ ike steeti na Naịjirịa, onye ọbụla kwuo nke ọ chọrọ, wee kpọọ Anioma steeti na saịdị ndị Igbo. Ị gaa n'akụkụ ndị Yoruba asị nọ o nwere ofu akpọrọ afa sị nọ Ibadan steeti ka a ga-ekewapụ. Ị gaa na mgbago o nwere ofu akpọrọ afa bụ Apa steeti na a ga-ekewapụta ya na Benue. Steeti akpọrọ afa riri nne, kama na ebe uche anyị dị bụ na nke Anioma steeti a na-ekwu maka ya. Nwesị ka ekwu obere ife gbasara Anioma steeti a na-achọ achọ. Ihe mbụ a ga-ekwugodo ebe a bụ na o nwere ofu ihe a ga-ekwu ebe a. O nwere ofu nsogbu Naịjirịa na-adị enwe. Ihe a wee bụrụ na enwere ihe a na-akpọ n'asụsụ Igbo continuity. Nigeria nwere continuity of law. Ife a wee bụrụ na o nwee ike apụtasị na a na-achọ ime ofu ihe. Ị na-enezi anya ka a na-alụ ọrụ ife gbasara ife a sị na a ga-eme, enwezi ife ị ga-anụ maka ya. Kama na ife anyị na-ekwu bụ mmadụ niile na-etikọ ọnụ wee na-afụ na anyị na-ajụ maka ife a, wee na-afụ na anyị na-ekwu maka ya, maka na ife dịla anyị n'obi, ofu ihe anyị na-achọ. Ife ụfọdụ ga-apụta na ọ bụ na ekewapụ Anioma steeti a na-achọ ka ekwuo maka ya, ọ bụgodo ịtọ maọbụ ịnọ. Ofu n'ime wee bụrụ n'ala Igbo, ala anyị enwere wee kewapụ wee tinyecha na steeti na-abụrụ steeti ndị Igbo ga-anachite anyị, dịka Delta steeti a kịta anyị na-ekwu maka ya. Delta steeti bụ steeti bụ na ị gaa ebe ahụ enweta ndị Igbo ji akpọrọ Delta Igbo maọbụ Anioma, enwetafe ebe a. Ịgakwa n'ofu Delta steeti a ị ga-enweta ndị mba mmiri bụ ndị Ijaw na ndị Urhobo na ndị Isokufa. Ha ncha niile wee nọrọ n'ofu steeti. Kama na o nwere ofu nsogbu a na-enwe na Naịjirịa bụ na ndị Naịjirịa achọrọ ndị Igbo, Naịjirịa achọrọ Igbo, mana achọkwuro ka Igbo na. Ọ bụrụ na enwe ndị Igbo na ndị na-abụrụ ndị Igbo n'ofu steeti, onwekwu ihe eme, kama na ọ ga-enwelela mkpachapụ ga-adịlele. O wee na-eme ya ụmụ kọmuniti ise a etinyecha na steeti na-abụrụ ndị Igbo fana na-azụ development adị elute ebe fanọ efugo. Ọ wee bụrụ ya na ala Igbo ekewapụsị wee tinyecha na steeti na-abụrụ Igbo steeti ga-anachite. Ofu n'ime ha wee bụrụ Anioma anyị na-achọ, ọ ga-anachite ndị Igbo. Nke a wee bụrụ ofu. Nke bụ wee bụrụ ọ ga-amalite mmekọ Anioma na South East. Anioma na South East na-emekọkwa taa, kama na ịma na ofu ihe na-apụta bụ na enwere ike ndị South East asị na o nwere ofu ihe anyị na-achọ ime ka anyị na ndị Anioma wee mekọ. Taa dịka o si wee dị taa, Delta steeti ga-apụtasị, Delta steeti gọọmenti ga-apụtasị na ha chọrọ ya, na unu ga-anachi ya na South East, unu ga-anachi ya na steeti unu bụ Igbo steeti. Ifugo mmekọ na mmekọ dị, mana ọ dịcharọ ka otu si. Nke a wee bụrụ ofu. Nke ịtọ wee bụrụ ife a ga-abụ mmecha ọlụ Chief Dennis Osadebe. Ọ bụ na ị mara onye bụ Chief Dennis Osadebe, ya na Nnamdi Azikiwe ya na ya lụrụ ọlụ. Ọ nọkwa na-agba mbọ ka afụ na-ekewapụ ndị Igbo nọ na ka a na-akpọ ya Midwest. Mgbe ahụ ọ nọkwa na-achọ ịfụ na Igbo etinye na Midwest na ewelefa tinye na Eastern Region. Ọ gbalụ mbọ ya, ọ nwere ike ya, mana ife a pụtarọsị onwe nwụọ. Onyanwa bidoro ọlụ a. Ihe na-achọ, ọ bụ na ị na-achọ history Anioma steeti a, ị mara ama na Anioma steeti a na-ekwu maka ya taa, ọ bụrụ taa ka ebidoro kwuwe maka ya. Ekwuwe goli Anioma steeti mgbe anyị ka nọ na region, mgbe anyị ka nọ na regional gọọmenti, mgbe e nwere Eastern Region, Western Region, Midwest fa anọghị na-ekwu maka ya. Ife a na-agazi ka akpọzi ya 70 something years ka anọghị na-ekwu okwu a. Ife ọzọ a ga-ekwu maka ya bụ ife ndị Anioma na-ekwu maka ya, fanwa na onwe fa na-ekwu. Ofu ihe anyị fụrụ n'okwu a niile ife gbasara Anioma steeti bụ na ndị Anioma nọ na-ekwusi ike maka ya. Ha ncha niile nọ na-ekwusi ike maka ya. Inwe ike ịfụkwa ịmago ndị ụfọdụ ga-asị gị na ha chọrọ, anyị ga-enwelele mmadụ niile ama nwelele ofu uche ahụ na Anioma steeti. Ifugo ọ ga-enwele ndị ga-apụtasị na ha chọrọ ịnọ na Delta, na ha chọrọ ka ha na-edo wee nọrọ. Ịmago ị ga-enwetalele ife ahụ, mana o nwere ihe a na-akpọ majority na politics. Majority asigo na ha chọrọ ya,
and ha nọ na-ekwusi ike ma rali emecha ma rali ịmaga ewelụba na-egosicha na ha chọrọ ya. Ọ nwekwa ofu onye na-akpọ Senator Ned Nwoko, onye nwa na-ekwu maka ya na Senate na a ga-afụ na-ekewapụta Anioma steeti. Ọ bụ na ị na-ene anya ma ndị Anioma achọrọ ya ka ha chọrọ ya, ha chọrọ ya, ha nọ na-ekwu ya na ha chọrọ ya, na ha chọsiri ike, ha chọrọ ya ma taa ma echi. Otu a ka ọ dị. Wee bụli ya ife apụtara ka ekwu maka ya taa bụrụ ife rili nne. Anyị na-ene anya na oge na-adịrị anya na anyị ga-afụ na-ekewapụ steeti ahụ, kama na m ejiri n'aka ka m kwuo maka onwe m na mụ ejiri n'aka na ife ahụ a na-ekwu maka ya ma ọ ga-apụtakwa, kama ka a jiri olileanya na-eje nnọọ na a ga-ekewapụ ya, maka na ife a so na ofu ihe na-enye anyị nsogbu na Naịjirịa. Nwa bụ ndị Igbo, ewere ndị Igbo ekesisia tietia na steeti na-abụrụ steeti ndị Igbo. Ọ na-enye nsogbu, ọ na-ebute ife a na-akpọ nda development, ọ na-ebute mmadụ ị na-azụ n'etiti ụmụ nwanne ya, a na-azụ na development. Onwelo ije ebe ahụ, ije na Anioma taa, inwe ike ị na-afụ na Asabafa ịmago ndị enu anifa na ha na ịmago ha pụtara apụta, ifugo ha pụtara apụta. Ị ga na-agbọ, a na-afụ ha anya, mana ị ga na mgbada ndụkwa abụ ịmago ndụkwa ka a na-akpọfa ụkwụ anifa, ebe a niile onwekwe development a na-afụ ebe ahụ. Gọọmenti a na-afụ maka ebe a niile, onwekara ife na-aga ebe ahụ. Mana ofu ihe na-enyekwa nsogbu bụkwa na ndị etinye n'ọkwa ha da-alụ ọlụ. Ka ekwukwe nke bụ eziokwu, ndị ụfọdụ etinyere n'ọkwa si na ọgịnwa ga-abụ rep, na ọgịnwa ga-abụ seneti, na ọgịnwa ga-abụ nka. Ụfọdụ n'ime fa da-alụkwa ọlụ nke bụ eziokwu. Ọ wee bụrụ ife anyị na-ekwu bụ si ọ bụ na anyị kewapụ steeti, ofu ihe anyị na-ekwu, ofu ihe anyị na-ayọ bụ si ka afụ na-ewelụkwa ndị obi fa lụrụ ana tinye n'ọkwa, achọ ndị fụrụ ndị befa n'anya, ka development gazuo ebe niile. Ife anyị na-achọ dị ife ahụ. Ọnwụkwa ife dị gị n'obi ikwuo, ọ bụ na ịpụta na comment section ekwuo ka ịfụ onye na-ekwu ya na-ekwu na nso makwa na ọmali ibe gị ka ị na-agwa okwu. Ngwanụ ka ọ dị manụ.